teri no to amako ana juziri no to lo nyeke wanegi akata to bawlenye iya pera pemmo obodo ku ogbu onwe ogbu ndo mo na jo gbedu nugo mo ndo mo na jo gbedu to ko jo gbedu jaja mo aida uja wa zo kudawo iya ni chuku ogun iya ni Chineke Africa only lodi ko dia no no me ko dia no ma bi kele ko mi si mi re mi ko si wajo no dalo e ma ko ya le pe o ma bia bia o se o ke ye dara mi re a ke ja pa cha ya no na so o je ba so di ko na ja fe re ya ba na ke di ke ya le mo e bo ngu ya de bo se ri ganga eke ngugu naka onye nwere na-ego mana ọmanye ji ike ngugu mana aka ha gara ngugu amaghị onye kere onye kere ngugu atọ onye mgbagha akata bụ kpọgburu enyi ochie mmụọ obodo kwu okwu onwe ekiri ihe eji aja bebe akwasị nwa ya na-ebe nwa bụ n'afọ jekọ ụwa nwa bịara bebe n'ụwa wana gbajebe ihe nwa nọ n'afọ ji mara n'ụwa emebisigo ma bịa bụrụzie nke Buhari ogwu ebe ka agaja dị bịa na-eme katato ike dị ya dị ogere n'ụtọ ihe onye ma ya malụ ya mma ihe onye na-eme egwu ya ejo ụmụdọtị na-eri ogwu ọnwa echukwu nằm nhầm thank you